ụka nke 23 n'oge na-abanyeghị n'emume afọ nke mbụ n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile anyị na ha ga-anọ na aja maasị nke ụbọchị tata, ọkacha ndị ga-esonyere anyị ga-esi n'akụkụ ụwa dị iche iche esonyere anyị n'ikuku. Na aja maasị dị asọ nke tata, ezinụlọ ebe Ebunem na-ayọ ka anyị cheta ha na aja maasị dị asọ tata ha ji inye ekene maka odudu na nchekwa Chineke n'isi Dr. Celestine ebe Ebunem. N'otu aka afọ, anyị na-erunyekwazi aja maasị dị asọ tata iji nye Chineke ekene maka ndị di na nwunye, ndị nụrụ di na nwunye ọhụrụ, Obinna na Chinenye Umegakwe, ndị natara sakramenti nke matrimoni ọhụrụ. Ọ bụ ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na aja maasị dị asọ nke taa. Ọ bụkwa azụmasị inye Chineke ekene n'isi Chris na Ufeọnwa akwa aja, bụ ndị natakwaziri matrimoni ọhụrụ n'isi nso. Ọ bụ Francis na Dorothy Akpamgbọ yọrọ ka anyị cheta ha na aja maasị a. Ọ bụkwazị maka ihe dị iche nke ha bụ n'obi n'isi ezinụlọ ha. Ọ bụ ezinụlọ Francis na Dorothy Akpamgbọ yọrọ ka anyị cheta ha na aja maasị dị asọ nke taa. Anyị na-ehunyekwazị aja maasị dị asọ nke taa iji nye Chineke ekele maka ngọzi na nchekwaba ya n'isi ezinụlọ ndị Makụ Nwafọ, ndị nọ n'ụzọ na ndị nọ n'ụlọ. Ọ bụ David na Mori na Akụ Nwafọ na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na aja maasị. Ọ bụkwazị maasị inye ekele maka sakramenti nke matrimoni gara ọfụma n'isi Ọbụnnaeme na Chinenye Umegakwe. Ọ bụ Ịma na Anthony Ikebụrụ yọrọ ka anyị cheta ha na aja maasị. Ọ bụkwazị maasị iji nye Chineke ekele na ịyọ ihe ha bụ n'uche n'isi Diane Okoye na Chinenye Okoye, bụ ndị na-echeta mbọsị nne ji wee mụọfa. Ọ bụ Helen Ebuniwe yọrọ ka anyị cheta ha na aja maasị. N'otu aka afọ, anyị na-ehunyekwazị aja maasị dị asọ tata iji nye Chineke ekele n'isi Omelọgọ na Chukwu nọ nso Nwagbuo, bụ ndị natakwazị sakramenti nke matrimoni n'isi nso. Ọ bụ Anthony na Ịma Ikebụrụ yọrọ ka anyị cheta ha na aja maasị. N'aka nke ọzọ, anyị na-ehunye aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Edwin Ogechukwu ihe a na-achọ, bụ onye nwụrụ anwụ, ma na-ayọ ngọzi Chineke n'isi ezinụlọ ya. Ọ bụ Helen Duruhesie yọrọ ka anyị cheta ya na aja maasị. Ọ bụkwazị maasị anyị ji echeta ezumike mkpụrụ obi Legachi Mmadụ Ụzọ Ukwu, bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Rose Mmadụ yọrọ ka anyị cheta mkpụrụ obi ya na aja maasị. N'otu aka afọ, anyị na-erunyekwazị aja maasị dị asọ nke tata maka ezumike mkpụrụ obi Patricia Ikeduru, onye nke ezinụlọ ya na-echeta ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Ọ bụ Remi na Tekla mgbe o ji kwe yọrọ ka anyị cheta ya na aja maasị. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Reginald Asueze, onye ezinụlọ ya na-echetakwazị ofu arọ o ji wee rapụ ụwa nke a. Ọ bụ Aloysius na Eukeria Udeze na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na aja maasị. N'otu aka afọ, anyị na-erunyekwazị aja maasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Patrick na Patricia Akọ, bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Morris na Eugenia Akọ na ezinụlọ ha yọrọ ka anyị cheta ha na aja maasị. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na aja maasị dị asọ tata na mkpụrụ obi ndị niile kwerụ gara aga. Onye isi nchụaja anyị na aja nke maasị ụbọchị tata bụ ụkọchukwu Jude
nchekwube n'okwukwe tinyekọta ọnụ n'okwukwe wee bido aja Maasị dị Asọ ụbọchị taa.
Chineke nna anyị, nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị kpọrọ anyị, bịakwama anyị ụmụ gị n'ime Kristi Jesu. Were obiọma lekwasị anyị bụ ụmụ gị ịhọtara anya. Biko mee ka ndị niile kwere na Kristi nweta ezigbo inwere onwe ha, wee nwetakwa aṅụrị nke ndụ ebighị ebi site na dịkpara anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkwa n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụbọchị ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Ezikiel. Okwu Onyenwe anyị ruru m ntị sị m, nwa nke mmadụ, ekenyela m gị ọrụ ịbụ onye nche n'ụlọ Izrel. Mgbe ọbụla ị nụrụ ka m kwuru ihe ọbụla, dọọrọ m ndị Izrel aka na ntị. Ọ bụrụ na m sịrị onye ajọ omume na ọ ga-anwụrịrị, ịhapụ ịgwa onye ajọ omume ahụ okwu ka ọ tụgharịa obi n'iso ụzọ ajọ ya. Onye ajọ omume ahụ ga-anwụrụ njọ ya, ma aga m anaghị ụgwọ isi ya maka ọnwụ ọ nwụrụ. Ma ọ bụrụ na ị dọrọ onye ajọ omume ahụ aka na ntị, bịakwa gbaa mbọ ịtụgharị ya n'ụzọ ọjọọ ya, ma ya kachie ntị jụ ịtụgharị n'ụzọ ọjọọ ya, ọ ga-anwụrịrị maka njọ ya, ma ịzọpụta na isi onwe gị. Okwu nke Osebere ọgụ. Site ihe unu ga-aza taa, o kwesịrị nnọọ ka unu n'olu ya, unu agbachikwa obi unu. Zaa nnọọ ka unu n'olu ya, unu agbachikwa obi unu. Bịanụ ka anyị kpere Onyenwe anyị ukwu ọhụrụ, ka anyị too okwute nke nzọpụta anyị, ka anyị were inye ekele kpọrọ ya isi ala, bịakwa were obi aṅụrị kpọrọ ya abụ ọma. Bịanụ ka anyị sekpụrụ ya, bịakwa kpọrọ ya isi ala, ka anyị sekpụrụ n'ihu Onyenwe anyị, onye kere anyị. N'ihi na ọ bụ Chineke anyị ma bụkwa ndị ọ na-azụ atụrụ. Bịakwa bụrụ igwe atụrụ
mmehie ya n'ihu ebe naanị gị na ya nọ. Ọ bụrụ na ọ maghị ntị ilitere nwanne gị n'uru, ma ọ bụrụ na ọ maghị ntị kpọrọ onye ọzọ ma ọ bụ mmadụ abụọ ga-agba akaebe n'ihe ọbụla unu kwuru. Ọ bụrụ na ọ naghị ha ntị gwa nzukọ. Ọ bụrụ na ọ naghị ntị n'ihe nzukọ kwuru, were ya ka onye ala ọzọ ma ọ bụ onye ọnụ ụtụ. N'ezie, asị m ọnụ, ihe ọbụla unu kwupụtara na ekelere agbụ n'elu ụwa ga-abụ ihe ekelere agbụ n'eluigwe. Ihe ọbụla unu kwupụtara na atọpụrụ agbụ n'elu ụwa ga-abụ ihe atọpụrụ agbụ n'eluigwe. Ọzọkwa, asị m unu, ihe ọbụla mmadụ abụọ n'ime unu jikọrọ ọnụ were ihe ọ na-emere, Nna m nọ n'igwe ga-emere ya unu. N'ihi na ebe mmadụ abụọ ma ọ bụ atọ zukọrọ n'aha m, ebe ahụ ka m nọ n'etiti ha. Oziọma ka o si bụ ụwa. Mụna na Kristi, anyị na-ekelekwa Chineke oge niile maka okwu ya nke na-esi n'akwụkwọ nsọ, nke na-agba anyị ume na eduzikwala anyị na ndụ anyị na-ebi n'ụwa. Ana m eche na ihe ọgụ nke abụọ ụbọchị tata nke si n'akwụkwọ ozi onye sitegara ndị Rom, ana m eche na ya nwabụ ihe ọgụgụ chịkọtara ọnụ ozi nke okwu Chineke na-atọgbọrọ anyị n'ụbọchị tata. Ozi nke okwu Chineke na-ezi anyị. Ihe ọgụ nke abụọ gwara anyị sị, ejila onye ọbụla ụgwọ ọbụla. Ejila onye ọbụla ụgwọ ọbụla na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya, na-abụghị ụgwọ ahụ anyị ji onwe anyị n'ofu n'ofu. Ejila onye ọbụla ụgwọ ọzọ na-abụghị ụgwọ ahụ onye ọbụla ji ibe ya. O wee sị anyị na ya nwabụ ụgwọ nke anyị ji onwe anyị bụ ụgwọ gịnị? Ụgwọ ịhụnanya. Ụgwọ ịhụnanya. Ọ bụ ụgwọ imeso mmadụ ibe anyị ezi omume. Ọ bụ ụgwọ ichere mmadụ ibe anyị ezigbo echiche. Ọ bụ ụgwọ iche maka ọdịmma, maka agamnihu nke onye ọzọ. O were anyị anya na ọ bụrụ na ụwa si etu eche, ịma na nsogbu ọbụla agaghị adị n'elu ụwa. Amen. Agaghị enwe ọgbaghara, agaghị enwe ori, agaghị enwe ịnụ agha dị iche iche na obi mmapụ ihe ndị ọzọ dị iche iche na nsogbu ebe niile. Ugbu a, ịma na ụwa ga-abụ ebe obibi maka onye ọbụla. Ya bụ, ọ bụ nnukwu ozi ka ya mabụ ọrụ nke abụọ na-atọgbara anyị n'ụbọchị tata. Iwu nke Chineke niile dịka anyị si marụ gbadoro ụkwụ na ya mabụ iwu nke ịfụnanya.
nke si n'akwụkwọ nke onye amụma Ezikiel gwara anyị ka anyị nye onye na-agaghị ụzọ ndụmọdụ, ka anyị gbaziere onye na-agaghị ụzọ. Mana anyị mara nke a oge ụfọdụ ọ dị adịsị mfe. Ụfọdụ ndị mmadụ na-achọ ịnata ndụmọdụ, mana okwu nke Chineke na-agba anyị na ọ dị mkpa dịsị ike inye ndụmọdụ na-eji ezigbo ụgbọrọ. Ozi ọma na-ekwukwa ofu ihe ahụ dịka ihe ọgụ nke mbụ. Dịkwara anyị Jesu Kristi gwara anyị n'ozi ọma maka ịgbaziri onye na-ejehie ụzọ, ịgbaziri onye mejọrọ mmadụ ka onye ahụ wee chegharịa wee mezie omume ya. Mana anyị ga-ajụ onwe anyị ajụjụ sị, kedu ụzọ anyị chere ka mma anyị ga-eji wee kụziele onye na-agaghị ụzọ ka o wee rapụ ụzọ adịsịra mma nke ọ na-eso, sobe ụzọ dị mma? Kedu ụzọ ka mma anyị ga-esi wee kụziele mmadụ ụzọ nke ọ ga-eso, ụzọ anyị chere ka mma onye ahụ ga-eso? Itinye n'ụzọ ọzọ, kedu ụzọ ka mma anyị chere anyị ga-esi na ya wee nye mmadụ ndụmọdụ, onye mmadụ ezigbo ndụmọdụ? Ana m eche na ya bụ ụzọ ka mma bụ site na ndụ nke anyị onwe anyị na-ebi. Ọ bụ site na ndụ anyị, ọ bụ site na ịtọrọ mmadụ ezigbo mkpụrụ, ọ bụ site n'omume anyị na-eme ka ọ rapụ ịbụ soro okwu ọnụ na-eso n'omume m. Ọ bụ site n'omume anyị ka m na-echekwa ụzọ ka mma anyị ga-esi wee gbaziere mmadụ ka onye ahụ wee na-anya wee fụ ihe anyị na-eme ka o nyere ya aka. Ọ bụ ya bụkwanụ imeso mmadụ ezigbo omume nke ịfụnanya, nke a na-agwa ya maka ihe ụbọchị tata. Ka ihe ọṅụ na mmasị ụbọchị tata maka amara nke Chineke, ka anyị wee nwee ike imechuta na ndụ anyị ihe nwa okwu nke Chineke na-agwa ya maka ya n'ụbọchị tata, ka anyị wee bụrụ ndị ezigbo akaebe wee nye Chineke ka ụwa anụnwa ka anyị nọ n'ime ya wee nwee n'ike ịbụ ezigbo ebe obibi maka mmadụ ncha. Ka wetara anyị site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwụrụ ọtọ n'okwute okwukwe anyị. Ekwe m n'otu Chineke na njike niile na-emere n'ime n'ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, site nwa Chineke bụ na ọtụtụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu site ezi Chukwu, abụghị ya bụ ome ihe mere, ya na otu ihe, onye si na eme ihe
niile mụta ka esi agụ na ka esi ede ihe. Anyị arịọ gị dị mma n'anyị, inwe n'anyị. Maka ndị niile ndị ha hụrụ n'anya nwụrụ n'ọdachi nke Septemba 11, ka ha nwee nkasi obi na okwukwe nke mbilite n'ọnwụ. Anyị arịọ gị dị mma n'anyị, inwe n'anyị. Maka ndị nlekọta ụlọ akwụkwọ, ndị nkụzi, ndị na-akwụ ụgwọ ala n'ebe ụmụ akwụkwọ, na ndị ọrụ dị iche iche n'ụlọ akwụkwọ, ka ọrụ ha wetara ha ụmụ akwụkwọ niile ezi ịhụnanya na ọṅụ maka ezi mmụta oge niile. Nye anyị ọrụ dị mma n'anyị, inwe n'anyị. Maka anyị niile na-agbakọ n'oche nri nke dị mma n'anyị, ka anyị na-erite agbamume nke ike nke iji emeri ọnwụnwa niile nke na-abịara anyị na ndụ anyị ụbọchị niile. Anyị arịọ gị dị mma n'anyị, inwe n'anyị. Maka ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ taa, ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nso a, ndị nwụrụ n'ọrịa COVID-19 n'akụkụ ụwa niile, ka Chineke kasie ndị ọrụ ha metụrụ obi ma nyekwa ha ezumike ebe ebe. Anyị arịọ gị dị mma n'anyị, inwe n'anyị. Ebeligwe obi ka anyị jezie mba anyị ndị ọzọ gaa. Chineke ike niile dị ebighị ebi, anyị bụ ụmụ odibo gị, eburugo mba anyị dị iche iche wee merụrụ gị. Biko, anyị na-arịọ ngọzi gị, nchekwaba gị na mgbaziri gị na ndụ anyị oge ncha, site na Kristi Onyenwe anyị. Amen. n'emume ihe omimi nke a, biko mee ka ezigbo ofufe anyị jikọrọ ọnụ wee na-efe gị bịa ruo n'ihu ebube eze gị, ka o wetara anyị mkpụrụosi ike na ịdịkwa n'otu mgbe niile site
site na Kristi onye nwe anyị. Enwe anyị nọ n'elu ụlọ malite n'obi anyị ka anyị na-edekọ Chukwu anyị ekele. O kwesịrị eze bụrụkwa anyị ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. Onye dị nsọ Chineke ji ike niile onye ụwa dị ụwa site na Kristi n'ime anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ were ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe, bịa si na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-ete ebube gị oge niile n'ukwe na-asị etu ahụ ka o si mee mgbe ha chara nye anya sị nwere ike mmanya ịgbakọ ekele na otuto na mazụ ya sị nara m nke ahụ ọrụ ihu niile ka biko kọbara m kọbara ọhụrụ dị ebe ebe maka gbanye n'ihi unu na n'ihi mmadụ niile ga-ewewa ahụ njọ na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe ka anyị na-eme ugbu a.
niile bụrụ nchekwube dị nsọ na-atụ anya na mbịaghachi onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otuto ebe onye nwe anyị Jesu Kristi nwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Edekwana anya na nje anyị, kama lekwasị anya n'okpukpe nke nzukọ gị, nye ya udo na ịdịkwa n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo gosi mkpọbatara ụnụ mgbe niile. Lee nwa atụrụ nke Chukwu na onye kpochapụ njọ nke ụwa, anyị niile nwere isi ọma ndị akpọrọ olili nke nwa atụrụ Chineke. Ka ahụ na ọbụla chebe anyị ihu na ndụ ebe. ekpere nnata oriri dị asọ nke mkpụrụ obi dị asọ nke m. Ekwesịrị m ike n'ezie na ịnọ n'ogige sakramenti Eucharistia dịgasịrị nsọ. Ahụrụ m n'anya n'obi m niile karịsịa niile. Maka ihe ịhụnanya nke a, njọ m niile na-erute m n'obi nke ukwuu. Arịọ m ịgbaghara maka ha niile. Ọ na-agụsi m ike n'obi ịnata gị. Mana ebe m enweghị ike ịnata oriri dị asọ ugbu a, biko bata n'ime obi ka ị bụrụ nri nke mkpụrụ obi m. Ejikọọ mmụọ m nọ na nke gị ugbu a, biko ekwekwana ka nke ghọrọ ụwa n'ime gị. Amen. Na
jiri arịrịọ onye nwe anyị okwu gị na oriri nsọ gị na-enye ndị kwere na gị nri na-enyekwa ha ndụ. Etu anyị si mezuo emume àjà nwa gị hụrụ n'anya nyere anyị sikwa etu a mee ka anyị rite uru isonye na ndụ ya mgbe niile site na Kristi onye nwe anyị. Amen. Otodoli Jesu, anyị nwere ọkwa one na one dị mkpa. Na mbụ, anyị na-echetakwazị ndị parish anyị na onyinye owuwe ihe ubi nke arọ a ka na-aga n'iru. Ohere ka dịrị onye ọbụla chọrọ ịkwado otu nke o so na ya ma ọ ministri nke o so na ya zonu gị. Ndị chọrọ iji efi wee tụọ mma nke arọ efi ka bụkwa $500, ewu bụ $350. Ndị ji cheki wee na-enye onyinye ka cheki gị were kwado otu nke ị chọrọ ka ọ kwado. Anyị na-ayọ ije na memo cheki ahụ ka ide zonu ị nọ na ya ma ọ bụ ministri ị chọrọ iji ya wee kwado. Tata bụ ụka nke mbụ anyị na-aka iru na iru na parish anyị wee na-ebupụta Jesu dị asọ na parking lot anyị. Ndị parish anyị ndị nwere ike ịrụ onwe ha ụka wee pụta sonye na ajamasị dị asọ n'ime parish anyị na-ekene ụnụ n'ụzọ dị iche. N'otu aka afọ anyị chọpụtakwazịrị ihe ahụ niile nke so ịpụta wee sonyelu parish anyị na ajamasị dị asọ nke taa iru na iru. Anyị na-ayọkwazị nkwado unu n'ụdị dị iche iche, ndị na-atụta alo na ndị na-enye aka n'ụdị anyị ji akwalite ihe anyị na-eme. N'otu aka afọ anyị na-echetakwazị ndị parish anyị na parish can need volunteers. The parish still need many volunteers, especially in areas of technology. We still need help with bringing the mass and the liturgy to various homes in various parts of the world, in areas of streaming. So ndị nwere ike inyere anyị aka na Facebook ma ọ bụ YouTube ma ọ bụ na website ịkwalite ozi ọma Kristi etu esi na-agbasi ya n'ikuku. Anyị na-ayọ ndị dị etu a ka ha kpọtụrụ parish office. Gị na onwe gị na-eche na o nwere nke ị ga-emenwu, anyị na-ayọ ndị dị etu a. Ọ bụrụ na ị na-esonye ajamasị dị asọ n'ikuku, ọ bụrụ na YouTube, anyị na-ayọ ndị dị otu a inenesi amasị anyị, share with your friends. Ọ bụrụkwana na ị nọ na Facebook, share with your friends. There is no greater gift to share than the gift of your faith. Anyị na-echetakwazịrị ndị niile chọrọ isonye na catechism class nke confirmation ma ọ bụ ndị nne na nna ndị nwere ụmụaka dị otu a ka fa kaba akwụkwọ parish office. Oge na-agazikwa maka na ọ bụrụ na ụka na-abịa ngafe ụka ọzọ ka catechism class ha ga-ebido September 20 ka confirmation class ga-ebido. Ndị nwere mmasị isonye na klaasị a ma ndị nne na nna nwere ụmụaka dị otu a ka ha kpọtụrụ parish office. Na ngwụcha, anyị na-ekenezi ndị niile sonyela anyị na ajamasị dị asọ tata, ndị si n'akụkụ ụwa dị iche iche n'ụzọ dị iche.
ụzọ pụrụ iche anyị na-ekene ụkọchukwu anyị Fada Jude Umeobi, na-ekenekwazị ndị niile gbalụ mbọ ịfụ na maasị a na-aga n'ihu. Otu dịrị Jesu. tupu anyị na-egosi bazụ ga-agbasa ka anyị kelekwa onwe anyị na mgbe anyị na-agba oge niile n'ife Chineke, ka anyị na-arịọkwa nchekwaba nke Chineke, odudu ya na mgbaziri ya na ndụ anyị oge niile site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere unu, ka Chukwu Chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị daba n'udo